Anya ụkwụ yara anyịnya epula mpi. Ekele m n'ozi oge anyị nke ụnyaahụ. Anyị nwetara ya n'isi njedebe site n'ikwu na ọ dị ka Atiku Abubakar ọ nọ n'ọsọ agụ na PDP jee dala ọdụm n'ọnụ na ADC. N'aka nke ọzọ, anyị kwuru na Peter Obi nọ ka mkpụrụ akwụ nọ n'ada site na ADC jee dala n'ite mmanụ NDC bụrụzia eluem ụnọ. Ọkwa ADC mesịrị mee ka amata na Atiku Abubakar meriri n'ụdị pụtara ìhè na nhọpụta o mere onwe ya maka inweta onye ga-azọrọ ya ọkwa onye isi ala Naịjirịa. N'agbanyeghị na Rotimi Amaechi na Mohammed Hayatuddin so zọọ ya bụ ọkwa jụrụ ya bụ nhọpụta. Anyị na-elezi ka Rotimi Amaechi ọ ga-ekweta ịbụ osote Atiku Abubakar maka ịzọ ọkwa onye isi ala Naịjirịa, ka ọ ga-egosi na ya ka bụ Rotimi Amaechi Agụowuru. Echeta m ihe Ogene kwuru na ya lesa ọnụ ya ga-eji gwuo anị ya na-achọ ịnwụ n'ọchị. Ncheta ya bụrụ ka m na-agụ ozi Atiku Abubakar ji nnabata ya bụ mmeri maka na nzube ya maka ọchịchị ike nkarị n'ime ha bụ aga na-akpọghị okwu aha ka a ga-esi mee ha ka ha dị mma. Ọ bụrụ Peter Obi, ọ sị na ya ga-eme mpaghara Northern Nigeria ite ego, osisi na-amị ego n'ọlụ ugbo, ka e were Taraba steeti o jiri obosara ala na square kilomita Taraba nwere tụnyere nke mba kwụrụ onwe ya dịka Kenya, wee na-ekwu na adụa na ụdị ịkụba okooko ododo na Taraba steeti na ọ ga na-enye ego karịa nde kwuru nde dọla ododo na-enye mba Kenya. Na Taraba steeti ka o kelesịrị ndị ADC maka nkwado ha nyere ya mmeri na ya bụ nhọpụta. O kwere ha nkwa iji mmụọ onye na ya obi oburu odogwu na nke kweke ebule jichie jọgụ duo ha n'oge nta nkwado maka ịzọ ya bụ ọkwa onye isi ala zọta. Atiku Abubakar jiri ohere ahụ gụpụta ọlụ dị iche iche o kwenyere na gọọmenti Tinubu na-eri mperi na ha, wee kwuo na ya chịba Naịjirịa na ya ga-eme ka ọlụ ndị ahụ gbadaba ọnụ. Ọkwa Atiku Abubakar chọrọ ịchị Naịjirịa ka Muhammadu Buhari chịchara ala anyị afọ 8 zuru oke. Buhari onye Fulani ụka Muslim, ka Bola Ahmed Tinubu ga-abịa ka e were ọchịa afọ 4. Tinubu onye Yoruba ụka Muslim, ka ọchịchị ru ya aka, n'agbanyeghị na ala anyị nwere nkwekọrịta maka udo na ịdị n'otu Naịjirịa. Banyere ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria chi afọ 8, ndị mpaghara Northern Nigeria chi afọ 8,
na mpaghara Southern Nigeria achị afọ 8. Ga-ewere Atiku banye n'ọkwa ọchịchị Nigeria, mba ụwa dị iche iche tụmadị eze ego ụwa nakwa dike ụwa bụ United States nke America ga na-enyo ya enyo maka eze elu ndị Alikihe ụka Muslim na-epu na Nigeria nakwa mba ụwa dị iche iche. Peter Obi amalitela ịkwa anị maka ịzọ Nigeria maka na ọ bụghị onye dịka Atiku Abubakar ga-atọli Nigeria agbụ nsogbu ya dị iche iche. Peter Obi esitela na njepụ o jepụrụ na mba ụwa dị iche iche site n'ọnụ ndị ọchịchị ghọta ka ha si lụọ ọrụ dị iche iche dị iji maa atụ, sitekwa na nzukọ ya na ndị nnọchiteanya mba Europe dị iche iche nwere na Lagos, Abuja nakwa bịa na Ọnịcha, sitekwakwa na njem o megara na London nakwa South Africa na nso nso a, ebe ha nọ kpagasịa nkata maka nchekwa obodo na ndị ya, ọkụ eletrik ịdị na-enwuru ụmụ Nigeria mgbe niile, ọganihu na mmụta, ọrụ ahụike nakwa ọdịmma gburugburu site na mmeso ọma n'etiti Nigeria nakwa mba ụwa ndị ọzọ dị iche iche. Ka o kwudebe n'oge nhọpụta na-abịa, mgbe ndị mpaghara Southern Nigeria na ndị mpaghara Northern Nigeria na-ahụ ọcha kpọọ ya ọcha ga-egosi Atiku Abubakar na mkpụrụ adịghị n'ụkwa ọ pịrị ịnara ndị Southern Nigeria tụmadị ndị mpaghara South East orubere ha. Abụ m Chukwuma Ogbonna, onye ọma. Mee ka mmeta ka ozi oge a si masị ma ọ ka o si masị gị na ohere like maọbụ kọment. Biko zigara ya ndị ọzọ.